Igbo kwenu ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zee, ọ bụ ụlọ eje ihe Chicago ma mụrụ m ntebe na-ese. Daalụ nụ, ma anụ mba. Onye unu na-anụ ọnụ ya bụ Ezinne Lovet. Trois, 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 trois. Ntebe ebe anyị kwụ kịta bụ na Akegbe Ugwu. Ofu ntebe na-ese ha kwa ka anyị na-agwa gị. Anyị butere unu Broadway Estate n'ụlọ ya nke anyị. A Broadway Estate dị na akụkụ Port Harcourt Expressway. Nekwa ebe a na ọma dị ebe a, ọ na-ege. Ọ bụghị na ihu ọfụma, ihu na-aja and ọ dị leveled. Ọ bụrụ n'elu ugwu ka ọ dị. Ehe, netewe ọ dị n'elu ugwu chaa chaa kwa anyị. Ọ na-ege ana ọ ga-abụ igolo ozugbo ozugbo ịlụwa ụlọ. Ị na-enye n'azụ m ụlọ ugwu, ndị na-alụ nọ na nọ na-ewe nyekwa ụzọ dị ya bụ ana. Mgbe ide ị chọrọ igo ịlụ ohe, tenant ga-ebu bịa lụwe. Ị chọrọ iri ga-ebu nkewu bịa lụwe. Ọkụ dee mụ ịbịa dụ ndekwana ngụdị. Ihe ọzọ ị chọrọ, o nwekwara ihe kwaziri ihe ụlọ ọrụ anyị na-eme a na-etu free documentation. Unu mana onye balanụ adamele survey ọkwụkwara ụgwọ nke a na-etu deed of assignment, mana anyị na-emele unu n'efu ya, for free. Ya bụ ha eji eme promo. Broadway Estate bụ 500 square meter bụ measurement ya. Ihe a na-ere ana bụ 7 million naira n'onu bekee. Gbakpọ nọmba ị na-ahụ kịta na phone. Gbọọ ya bụ nọmba. Ee, ọ nọmba ndị ahụ ka m rute na ya bụ anụ ịgbala anụ nkewu na ọkwa n'ọma ya bụ ihe ọdụ. Nke a bụkwa nke anyị. Ngwanụ, ka emesie. Gbaa akara ekwentị.